Ndị obodo Ezinano dị n'Awka Council Awka South emego ngagharị udo n'ime Awka n'obodo ndị gbara ya gburugburu wee na-achọ ka enyocha ma wepụ ozugbo nje onye osote kọmishọna ndị uwe ojii na-elekọta ụlọọrụ State Criminal Investigation Department CID bụ DCP Akim Farode nakwazi onye ọrụ ọzọ na-alụ na CID ahụ bụ Inspector Monday Omana bụ ndị ha na-ebo ebubo n'aka ha dị n'aka ọrụ ndị otu nzuzo n'Awka ndị mere ngagharị iwe si n'ogbe 20 merubere alaka anọ bụ ya ka a na-akpọ Ezinano Community n'Awka ndị bụ Ụmụokpu, Eziọka, Amikwo na Agụlọka. Emmanuel Okonkwo bụ onye nta akụkọ anyị ga-akọlụ aka n'isi. N'oge ya bụ njem ngagharị iwe ndị ahụ bụ ndị ahụrụ ka ha bụ akpati ozu yana ihe ederede dị iche iche nke na-egosi iwe ha. Ụfọdụ ụmụ nwaanyị so wee gaa ya bụ njem bụkwazi ndị gba ọtọ na-egosi ka ya bụ ihe ji wee wute ha ma na-emetụtakwa ha, nke ha kọwa na ya bụ okwu abụgoro nke lili isi ndị ha hụrụ n'anya nke ukwuu. Ka ọ na-agwa ndị nta akụkọ okwu, onye ji ọkwa chairman nke Ezinano Community bụ Maazị Tochukwu Nwokoye Nwosu kwupụtara na ndị Ezinano na-akpọku ndị eji okwu ha agba izu n'ihe gbasara ọrụ ndị uwe ojii ka ha biko gbanyisie ike wepụ ndị uwe ojii abụọ ahụ ha kwuru na aka ha dị na ya bụ mkpamkpa ndị otu nzuzo na-akpa n'Awka, ka ha bụkwa ndị ga-eneba anya n'imepegharị ya bụ ụlọ ọrụ nchekwa akpọrọ Blue Shield Security Outfit nke emechiri emechi n'ịrụ ọrụ ya, ma kpọkwa oku ka ndị uwe ojii nọ n'Awka bụrụ ndị ga-etinye uchu n'ịrụ ọrụ ha otu esi wee tụọ anya n'aka ha n'ichekwa ndụ na akụnụba ndị mmadụ bi n'Awka ma gbanyisikwezie ike imemine ya bụ ndị ji otu nzuzo anya isi n'obodo Awka. Maazị Nwokoye Nwosu nọziri wee kwue na ndị Ezinano na-enyezi ndị uwe ojii nọ n'Awka naanị mkpụrụ ụbọchị 7 ka ha bụ ndị ga-eme ha kwu ma ọ bụ ndị Awka amalite ichekwa onwe ha otu ha si wee chọọ n'itinye uche nke ha. Otu onye so wee bụrụ onye isi na ya bụ Ezinano bụ Chief Richard Ọnụọra nakwazi ndị nne na-abụ ndị gụnyere Oriakụ Amaechi Nwobu ya nakwazi Oriakụ Gloria Ezulike rụtụrụ aka mkpa ọ dị na onye Inspector Police nakwazi kọmishọna ahụ maka ndị uwe ojii na Anambra steeti na imerime ndị ọzọ eji okwu agba izu n'ihe gbasara ndị uwe ojii n'obodo a bụ Naijiria ga-eneba anya n'okwu ahụ ma gbatara ha ọsọ enyemaka iji wee kwụsị igbu mmadụ a na-egbu na mpaghara ahụ. N'ịkwụzi okwu banyere ya bụ njem ngagharị iwe ndị Ezinano mere, kọmishọna na-ahụ maka ndị uwe ojii bụ Maazị Aderemi Adeoye, onye si n'ọnụ onye ji ọkwa Police Public Relations Officer wee kwuo okwu bụ Maazị Tochukwu Ikenga toro nnọọ ndị ahụ maka ka udo ha gbasoro na ya bụ njem ma kwee ha nkwa inebe okwu ahụ anya ma mee ihe kwesịrị na ha ga-eme iji wee hụ na obi dị ha mma, ebe ha kpọkuzi ndị niile egburu ndị ha hụrụ n'anya site na mkpamkpa ndị otu nzuzo na-akpa na mpaghara ahụ ka ha bụ ndị ga-abịa na nke ndị uwe ojii ka ha wee nyere aka wee chọpụta ndị na-eme ihe ahụ ma gbakwazie mbọ hụ na enyere ha ikpe ziri ezi. Ya bụ onye ji ọkwa Police Public Relations Officer nke ndị uwe ojii na steeti ya bụ Maazị Ikenga kụziri na ndị uwe ojii Anambra steeti enweghị oge ha mechiri ya bụ otu ọrụ nchekwa akpọrọ Blue Shield Security Outfit, ebe ọ kọwara ya bụ otu dịka otu ya na ndị uwe ojii na-alụsi ọrụ ike n'Awka iji wee hụ na echekwa ndị nọ n'Awka. Site n'Awka, abụ m Emmanuel Okonkwo.